Gọọmenti Anambra steeti na-ekwu na ya agbazuola ihe dị iche iche nke o kwesịrị ime iji wee hụ n'ụlọ ikpe kpesị ekpegara bụ appeal court ga-amalitekwazi ị na-enwe ọnọdụ na steeti a n'oge na-adịghị anya. Chukwuemeka Modilim bụ onye nta aka anyị nwere akụkọ ahụ n'uju. Kọmishọna na-ahụ maka ihe gbasara ụlọikpe na ihe gbasara ikpe na steeti a bụ ọkammụta Sylvia Ifemeje onye kwuru nke a mgbe ndị otu na-ahụ maka ndị Senior Advocates of Nigeria bịakwutere n'ala anyị bụ Nigeria bịakwutere kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya dị n'Ọka kọwara na gọọmenti steeti a etinyechala akụrụngwa niile a chọrọ maka ịhụ na a na-ekpe ikpe ka o si kwesị ma bụrụ nke na-agaghị alaghachi azụ n'ụlọ ikpe niile dị na steeti a iji hụ na ikpe bụ nke ga na-aga n'ihu. Ọkammụta Ifemeje kọwakwara ha na gọọmenti steeti a na-arụ ụlọ 5 ebe ndị ọkaikpe ga-ebi na ya ma mekwa ka ha mata na gọọmenti steeti a emeela ihe ha kwesịrị ka ha mee ịhụ na a na-ekpe ikpe n'ụlọ ikpe niile dị na steeti a mgbe ọ kwesịrị. O mere ka ha mata na gọọmenti steeti a na-agba mbọ ịhụ na ndị ọrụ ọkaikpe nwere ezi nchekwa na steeti a ya nakwazi obi aṅụrị site n'ị na-eme ihe ndị ha kwesịrị ka ha mee. N'Ọka, abụ m Chukwuemeka Modilim.